Mayor gara aga eze maka na ụbọchị emere inaugurate on the 29th of May 2023 ekwuru na m agaghị na chief gaa na award gaa na honorary doctorate gaa na ihe ọbụla so maka enye unu proper guidance anyị ga-edote ya ụbọchị nchichara mgbe nri tụrụ na-abịazi bịa nara ekwu ebe ahụ ọ mgbe nri tụrụ na 2031 ka m ga-abịa ihe anyị na-ekwu anyị anaghị erijekt ya anyị na-asị dịka anyị kwuru ịga na my inauguration speech plus 44 ọ bụ ebe ahụ dị na aga m ana honorary doctorate degree honorary chieftaincy title ihe ọ na-enye enye anyị filikwana na ọ dịghị proper ịnọrọ n'ọchịchị ga na title so title a ga-asuspend ya m ga-abịa mere ya na 2031 I hope na unu kwere otu ahụ Thank you, Your Excellency. Video hii ninacha kita yes o video Alex Otti nwanne m nwoke adọkwa ka metri dị steeti biko no ndị Abia steeti bịa kpọlọ kantri dị Kene steeti onwe bụ ka mme exchange ọ bụrụ summer holiday ka unu kpoje m ọ bụrụkwanụ assignment ka unu nye m biko no because afọ bụ onye agba shuga n'ọnụ ogbupụta unu ka mesi bụ na aghọta ihe mee na video bụ video Alex Otti reject chieftaincy title o reject chieftaincy title ọ bụkwa nke nwanne anyị nwoke mpa ọzọ nna na-ekpokọ title ka ebe a na-ekpokọ coins mpa ọzọ nna hope ụzọ dị mma nke ha agụma ha na-ekpokọ title ka ebe a na-ekpokọ coins title anaya eje ebe a ọlụ atụ egwu eje ebe a ogbenye ndị ogbenye eje ebe a odobi ya akụwan eje ebe a soludo nka hey biko ndị Abia steeti bịa kpọrọ m kantri dị steeti dododo biko because so ihe dị mma ka a na-enwe ihe dị mma ka a na-enwe if a governor of Abia State can detach himself from national grip or national bondage bụ greed one another every day. So na this administration can never greed that go more than countless times and somebody ji cash out. So na this administration kenyela ya ọkụ separate ezi ọkụ big man and the poor man. So automatically ọ bụrụ na ibiro na ụmụ big estate a ịma nwa ọkụ because automatically zone go to band A, band B, band C and band D. In which are E and F adịba m sure maka nke a. So ị na-ajụzi onwe gị ọkụ nwa na-eweta onwere ndị ogbenye nwe ọkụ iche ka ndị big man enwere ọkụ iche, and to make it worst ndị ogbenye ahụ na-akwụ ụgwọ ha big man na-use because most of them are scared ije about some big men houses akwụ ụgwọ ọkụ. I am telling you, most of them are scared. Onu kita ya banwube Atiku Bubakar si Atiku ni ji ụgwọ ọkụ na-ekwube ụgwọ ọkụ 1 month, ekwubere ụgwọ ọkụ 3 months. Ya banwube Shakau Gumi si na ekwubere ụgwọ. It is uncalled for, they cannot do it now. So biko no bịa kpọrọ no ndị Abia. Because Alex Otti meliodizi. Unlike other political vampires chibugolo Abia State, ụzọ na-arụrụ, ọkụ na-enyere, mmiri ụlọ, employment zero, ekwezi na ụgwọ workers bụzi na o nyere ha ka ebe ọhụma emele nyere ọkụkọ. That is it. Onwe ihe ọzọ m na-enwere Alex Otti ya. I'm happy for him and I'm happy for the Abia State. Mana one area na-hit very hard with security. Security, that is the area na-hit kali very very point na agụ nkwucha ihe nne m chọrọ ikwu. If I did not touch that area, Emmanuel Okuma dey complete. So na this regime ya na-agwa gị ị na-eche ike. So na this regime ka ya anaghị tax electronically. Ha ma mmadụ onye nwe NIN, ha ma mmadụ onye na-use bank
ime transaction ama, ime call ama, kpalia Tinubu today DSS chọrọ ya akpọrọ gị na room gaa ha ya akpọrọ gị na as much as na-eji phone gị n'aka. Mana asịsị ha si mee electronical election, ha sị gị laịlaị na netwọk adịrọ. Ha sị gị gịnị laịlaị na netwọk adịrọ. So na this regime ka ya enwe a political power that does not have ambulance n'ụlọọgwụ. Ụlọọgwụ dị na the location enwere ambulance, enwere anything dịka emergency respond. Nigeria emergency line doesn't work. It does not work. Mana ha nwee buses, nwee moto, nwee ebe ha ji achata ndị mmadụ eje campaign ground. So na this regime bụ Nigeria ka a local government chairman ama nlụ ọrụ, individual bịazi bịalụ dị ụzọ, he blame the individual no ya akwụ ụgwọ, and why did you do that job? Waffling knowing what they have failed to do that job. Also na this administration ka people, individuals ji aka renovate schools, government na-abịa eti polling unit in ya during election. Na this administration ka governors and your local government chairman ma the whole location in na your village ha ya bịa for campaign, mana onye win you will never see them again until mgbe achọrọ eto election. So na this government ka akọtagolo isi mmadụ na-abụ ọnụ kụkọọ ya ọnụ. At the end of the day, asị gị no Christian but the problem, no religion but your problem, na your pastor na-eli ego unu, pastor na-eme nka, pastor ga-egbu gị, pastor ga-anara gị tithe. Onye na-asị na pastor na-anị ya tithe, ị na-anị ya tax na call ome, ị na-anị ya tax na data. Ogo 1 gig nye ya 990 MB, ogo 30 gig nye ya 25 gig. Every weekend some banks na agbapụrụ gị ego charges for the weekend. Every transfer from transaction email na counter from 50,000 and above comes with 1,000 something tax fee na ya. Mana ịpụta ime sekpọ ime ya 2 times a week, anapụna gị almost 4,000. Mana ịkwụ tithe of 200, 1,000, asị gị na pastor si eli ego gị. So na this government ka individuals ya nọ na social media hapụ ọrụ dịle ha kwesịrị ikwu, ha na-akpọ onwe ha ihe na-eyuzi ya pass time. At the end of the day, kpọcha ya after 1 hour or 2 ịchọba onye ya na 3,000 or 5,000 ka e wee tachie, mana ịbụ ọgaranya online. Biko ndị Abia steeti bịa kpọrọnụ m. Anwụzi ebe nna ya ozi unu biko bịa kpọrọ ma list can enjoy ke na ogodo ọkụ nwana unu na-enwe, ogodo ezigbote ụzọ nwanụ ka unu na-agba, ka m soro ke unu enjoy ya unu na-aghọta. Biko adị m open, chọrọ ebe ụlọ ọrụ bịa kpọrọ m nọ ka nje abịa ọrụ. Onye m na-ekwuri ọnụ ọbụla esi mee ya, ọ bụrụ ị na-esela ala esi otu foto si bịa kpọrọ m, I can do it. Ọ bụrụ ndị na-emepeli ya door emechi, I am willing to. Do. Alex Otti bụ my governor. Nke ọzọ m nwere na mpa ọzọ nna. Na na-aghọta, mana Alex Otti bụ my governor. Ka ọ dịkwanụ.